Ajụkwara na ajụ, enwere ndị ajụrụ asị ee na ewu ezigbo mmadụ, ewute onye a na mmadụ na-eko ọcha. M na-ajụ onye ọwa onye nku maka ngala na-eko ngụ bụ ebe mmadụ imete nwere ike ekwuolu ụka, nwere ike onwe n'isi otu onye akata otu okpoko echiri isi mee gịnị nye agha ndị mmadụ agba atụ ma onye ụmụnna recommend kingmaker, onye udo mmadụ a na-awụkwa ọkamma ama ịdị mma n'usoro iru n'ụlọ nna m. Enwere ndị gị na-ahapụ megide awụ ajụ asọwụ onye, ajụ asọwụ onye, ajụ asọwụ onye. Anyị a na-emekwa ya ebe, mana anyị ma na ị ga-emete. Ọ ga-adị gị na mma. Were ọrụ e nyere m ga-eji akpọrọ ihe akpọ meeting ga-ebịa. Otu nsogbu anyị na-enwe, otu ụfọdụ ndị mmadụ bụ anyị na-alike ịza aha, ma anyị na-alike ịbịa. Enwe otu onye ka ọ sị ya gaa arụ meke meke ọ dị mba isi ekwu ya meke meke. Anyị ga-echekwu nna ya ajụ ịsa anyị na ndụ ya sị aṅụọ mmanya ya ma ya sị aka anyị eriwe nri ya si eri ya na-eri mana azakwa ka mee ka. So biko, onye ka anyị tụrụ ihe anyị ga-eme, mana anyị sị anyị mecha anyị marazi ihe anyị ga-eme. So ọ ga-adị m na mma. Bịa nso. Oke. Ya jie na kuna.